Igbo Igbo ekene m unu. Ezigbo enyi unu nwoke na-eme ihe nkọwa maka ilu Igbo na otu o si metụta ya na ndụ bụ Maazị Michael Ani abịakwala ọzọ n'izu a. Na nke taa anyị ga-eje n'ihe gbasara di na nwunye. Anyị ga-ekwukwe maka ndị na-azụ ahịa. Anyị ga-ekwukwe maka di maọbụ maka nwaanyị, maka na ihe a na-ahụzi ugbu a ọ na-agbagwojuzi mmadụ anya. Ka anyị mara na onwe ka anyị ga-esi na-agwa ndị ụmụ anyị na ndị a bụ ndị Igbo na-ada asụ Igbo, ka a marakwa na o nwekwenye Chineke ji wee chọọ ndị nna anyị mma, ọ kachasị n'ihe gbasara ilu okwu. Aga m akọwa ọkpụrụkpụ ilu okwu anọ tata. Ịbụa nwere ike ịbụ maka di na nwunye. Nọ na-agazi a sị na ọ na-abụ ene ka ihu ohe si wee dị, amara ka a ga-esi wee mee garị. Ọzi okwu m na-ekwu ga-eme m mara nke m ga-eje na nke ya tata. Mana na nke mbụ m ga-ekwu maka di na nwunye bụ nke na-asị na ihe onye ruru ogo ya abụghị ụsa. Ọ ilu okwu a na-atụ maka di na nwunye, ihe onye ruru ogo ya abụghị ụsa. Nke ịbụa wee na-ekwu na anaghị akpọ ụbọchị iyi ma chi ejighị. Anaghị akpọ ụbọchị iyi ma chi ejighị. Anyị gaa n'ihe gbasara di, nke ọzọ anyị ga-akọwa bụ na oke ngwere edenyego isi na mmanụ. Nke a bụ ezigbo ilu okwu na-emetụta di maọbụ nwaanyị. Oke ngwere, ụfọdụ na-asị na ọ tinyego isi na mmanụ maọbụ na o denyego isi na mmanụ. Nke anọ m ga-eji wee kpokobe nke tata bụ nke na-ekwu na nwaanyị mara di ya, ọ dịka o ji ọgwụ wee jiri ya. Ịbanye ọ bụ na ị nọ ebe dị anya, biko bịa nso ka anyị tọtuo ngịga, maka na ezugo ka aha eri udene. N'ilu nke mbụ na-ekwu maka ihe onye ruru oge ya abụghị ụsa. Gịnị ka ọ pụtara? Ilu a bụ ilu na-ekwukwe ihe ga-asị na ọ na-abụ nwata toruo iju ihe gburu nna ya ọ jụwa. Ihe onye ruru oge ya abụghị ụsa na-egosi na mmadụ tozuo ịnụ nwaanyị maọbụ ịnụ di, anya niile furu ya ga-ama na o tozugo. Ọ dị ka ilu na-asị na eji anya ama ọka chara acha. Ilu a na-ekwu na oge ọbụla nwa agbọghọ chapụrụ achapụ, ị ga-ama na o rugo ịnụ di. Ọnụwa di ahụ ị mara na ọ bụghị na ọ na-asa di ụsa, kama na o toruo n'ịnụ ya. Ọ dị ka onye na-eme ji ego achụ ego, ọ kpata ezigbo ego rụba ụlọ. Ndị mmadụ nwekwara ike isi na ihe onye ruru oge ya abụghị ụsa, maka na o ji ihe eji ekwu ya. Ya bụ ịnụ di na nwunye a na-eru ya eru. Ma onye ahụ toru ime o mebe ihe, ọ gaghị abụ ihe a ga-asị ha gịnị mere o ji wee mere nke a. O gosi na o torugo ime ya. A na-etorukwe nwoke na nwaanyị nọ. Itoruo nke ahụ ị marakwa na itorugo ibu ezigbo di maọbụ ezigbo nwaanyị. Ya ka o ji na-akọwa na mmadụ toruo ịlụ di na nwunye, ya ji emee ya ozugbo, maka na ihe onye ruru oge abụghị ụsa. Nke ịbụa wee sị na anaghị akpọ ụbọchị iyi ma chi ejighị. Nke a na-emetụta di, emetụta nwaanyị, emetụta ndị na-azụ ahịa, ndị ji ego achụ ego. N'ebe di nọ, ị nwere ike ịnụta di tata ma ọ nụta nwaanyị tata, ihe dịka arọ ịbụọ, arọ ịtọ, arọ ịnọ amụtarọ nwa. Ilu okwu a na-akasi mmadụ obi. Anaghị akpọ ụbọchị iyi ma chi ejighị. Ị gaghị eji na amụtaghị nwa n'otu ahụ si na chi ga-egbuo gị. Ma ọ na gị nwa bụ onye na-azụ ahịa, ịzụ ahịa ọ na-akụ elekere 12 nke ihe, wee gbabaghị aka ahịa, ị na-eti na ebenebe egbuo. Ka a ga-echi m ụbọchị tata, a ga-erikwa nri taa? Ọ bụghị ya. Nwee ndidi, n'oge Chineke ruo, ị ga-amụta nwa. Ị nwere ike ọ bụ oge a na-akwadozi imechi ahịa, ire ahịa puku kwuru puku. Ọ ka eji asị na anaghị akpọ ụbọchị iyi ma chi ejighị. Ejine na o nwere ka o si wee debara gị, esi na ebenebe egbuo na ya ma ọzọ na nwaanyị nke a ya nụtara ma nwoke nke a ma o jikwa ahụ. Ebukwa n'ụzọ gbajọọ chi gị ọsọ, hapụ Chineke na ọ ma ihe niile. Ọ ya ka eji asị na anaghị akpọ ụbọchị iyi ma chi ejighị. O gosiri na
ihe dị njọ tata nwekwara ike ịdị mma echi. Ọ bụ na amụtabeghị nwa, a ka ya amụta nwa. Ọ bụ na ego bịakọtara kwụsị, enyere nsogbu, ego a ga-abịakwa ọzọ. Okwu na-akasi ndị di na ndị nwaanyị na ọtụtụ ihe ndị Igbo na-eme obi ka anyị nwee ndidi, maka na onye gbawa ọsọ ọ ga-enwekwa ike ọgbakarịa chi ya n'ọsọ. Ma ịgbawazie ya nke gidigidi, a na-eji nwayọọ nwayọọ aracha ofe dị ọkụ. Na nke atọ bụ nke na-agwa anyị na oke ngwere atinye n'isi na mmanụ. Ụmụ nwoke unu nwe okwu a, maọbụ ụmụ nwaanyị, ịnụba di ọ na-atọ ụtọ, kene Chineke. O nwezie ka o sisiwe ike, agba n'ọsọ, maka na gị nwa bụ oke ngwere atinye gị isi na mmanụ. Ihe ọ pụtara bụ na ọnọdụ anyị banyere na onwezi ikwe mpụta. Inebe oke ngwere, ị ga-ahụ na isi ya niile na-acha mmemme. Onwezi ihe a ga-eme ka ọ chagharịa chaba ka arụ ndị ọzọ. Otu ọbụla ọnọdụ si wee dịrị gị n'ihe ọbụla ị na-eme, ịbanyegoro abanye, ọkachasị ihe dị ka di na nwunye, marakwa na ọ dịba mma ikene Chineke. Ọ dịba njọ, ekoropụna, mara na gị nwa bụ oke ngwere itinye gị isi na mmanụ. Ọ na-egosikwa na ọnọdụ ọbụla anyị nọ bụ nke ọnọdụ eyibere eyibe dịka di na nwunye a, ma ọ bụ na ị na-agụ akwụkwọ, onwe ka isi ule si wee nyebe gị nsogbu, ị gafeghị n'ule, marakwa na ọ bụghị sọsọ ule akwụkwọ ka eji ama onye maara ihe. Ekopụkwa na sị gị na ịmagazi mba, gị bụ ngwere atinye gị isi na mmanụ. Ihe ị ga-eme bụ gị jisie ike. Ọ bụ na ị na-agụbụ akwụkwọ awa na-abụ ịgụbụ ya awa 3, ijisie ike gụsiwa akwụkwọ ike, mara na onwezi ị ga-eme ka ị pụọ. Otu a ka ọ si wee dị na di na nwunye. Ihe sibere unu ike, unu ekoropụna, nweenụ ndidi na emechie na ọ ga-adị mma. Maka unu nwa bụ ngwere atinye gị isi na mmanụ, ọ dịzighị mpụta. Agwụghị oge ekwuru anụkata ka a hapụzia. Ya mere anyị ji asị na ngwere tinye isi na mmanụ, ihe ọ na-egosi bụ gị nwee ndidi, jisie ike na emechaa na ọ ga-adị mma. Nke anọ m ga-eji wee kpokọbe nke a bụ nke na-eme ka ọ bụ ihe ụfụ anya, maka na ọtụtụ ụmụ nwaanyị na-abụ ha mebe ụdị nke a na-asịzi na ọ dịka inu a na-ekwu na nwaanyị mara ọgọ, nwaanyị mara obi dị ya, ọ dịka o ji ọgwụ wee jiri ya. Gị nwa bụ nwaanyị, gị nwa bụ nwoke, gbakwanụ mbọ ka ị mara di gị na-abi. Gbaa mbọ ka ị mara onye gị na-abi. Ịma ha anara ya, ịma na unu na-akpụgo n'ihe gbasara di na nwunye, na-enwere onwe unu ọṅụ, mụ na-erighị. Ọ bụghị naanị na nwaanyị, ma di mara obi dị ya, ọ ga-adịkwa ka o ji ọgwụ wee. Di mara obi nwunye, ọ ga-adị ka o ji ọgwụ wee jiri nwunye ya. Ọ bụghị ya, nọọ nghọta. Ọgwụ ahụ niile bụ nghọta. Ndị oyibo na-akpọ ya understanding. Ozugbo ị matara ebe ọ na-eri gị mperi, nwee ike ịwachie. Nwaanyị gị mata ebe ọ na-eri mperi, nwee ike ịwachie, unu ebiri n'udo. Ọnya bụ nwaanyị mara ọgọ, ọ dị ka o ji ọgwụ jiri di ya. Ifu ebe nwoke nọ n'usekwu na-enyere nwunye ya aka, o nwekweghị ihe ọgwụ ọbụla o mere. Ọkwa na ọ marala na inyere aka bụ ihe ga-enyere ka n'ezinụlọ a na-aga n'ihu. Ị mara na alụmdi na nwunye enwekwaghị usoro. Usoro ọbụla na-amasị unu, usoro ọbụla dabara gị na nwaanyị gị, unu emerie ma unu biri n'udo. Unu mana ataba anụ ka o si asụ ụsọ na a ga-ata anụ udele. Aga m akwụsị na nke tata. Tụnekwe ya ọfụma, gị bụ nwoke, gị bụ nwaanyị, gị bụ nwa ntorobịa, n'ihe nkọwa anyị nyere tata, ka ị mara na oge ọbụla ị na-abịa nso n'igwe okwu a na-enweta ihe nkọwa, ị ga-ama ezie na ị bụ ezigbo nwa afọ ọwụwa anyanwụ. Ị ga na-ekwu okwu n'ezie, amara na ị maara nna gị, maka na asị m onye maara nna ya maara ndị gboo. Aga m akwụsị na nke tata, mana ana m arịọ gị na ọ bụ na tata bụ mgbe ị na-abịa n'ihe onyonyo a, biko mesara m mgbịrịmgba aka, makwa na nkịta sị na ihe bụ egwu na-amụ bụkwa gị daara ya nya adara gị, na anyị ga-abịa na nke tata na mmechi. Tupu oge ahụ, ana m asị ka Chukwu okike abịama, onye maara ka o si dị anyị, ka ọ gọzikwa gị. Enwere m olileanya na ị ga-anọkwa wee fuo echi, maka na ihe anyị na-arịọ bụ ndụ mmiri, ndụ azụ. Ọ ga-adịrị anyị niile na mma. Ndewonu.